nke m kwuru na Enugu adị obedient ama m ka ndị bụ kpọrịsịa m na soshal midia chukwu ya gba alụfa soshal midia na-eyuzu wee na-akparị mmadụ fa kwụsị ịkparị mmadụ anyhow maka na gịnị mee Chineke na-enye onye ọbụla anya eziokwu ga-apụta ife fa gwuoli nwayọ ka e weri nwayọ wee mee ka uche Chineke mee Chineke si na ife a na-eme na movement ga-adaba na ọ ga-adaba ọ daba mana ọsịkwa na anyị ga-ejikwa yasa effort na abụrụ nonsense so fa onye ọbụla adịghị too confident abịa na-asị a ga-eme nke a ga-eme nke ọchịchị dị n'aka Chineke anaghị asị Chineke ka ọchịchị ya mepụta ya ọsọ ọsọ onye ọbụla na-azọ n'afọ obi iju onwe ajụjụ ị na-eme ife obi na-eme iju onwe gị ajụjụ ịgba jọs pụtasị na ebute a na-abịa obedient na steeti bịa ota na legislative senate n'ebe gị kilo onye ka ịbụ and ndị niile na-akwụ na abụ obedient na onye aka data I pray that ọgbakọ mgbe ga-ebupụtakwa buli over na-eke $9 na fama chenji kwa obi fa maka na obi dị aghụghọ ọmadụ ka na-aya ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị na-azọ ndọrọ ndọrọ ọchịchị na-abụ elu oge a n'ụwa kịta ọ ga ha amalite mgbe na-adịghị anya na-afụ ndị ụka dị iche iche na-ebunye ego ụfọdụ akpọ ndị otu ha si vootu oru na onye a mee nke a kedu ihe ị nwere ikwu maka ya bụ ihe asị financial inducement na asụ ya na well ife ndị na-eme that na ndị na-eme nke a bụ ndị nwere ife a na-akpọ ndị afọ ọfụ ọbakọ karị njọ for me adị m afọ ọfụ mfụ n'ime aje n'ime win nkasị n'ime win bulu ego naba mana ife na-ekwu that na ibute ego n'ụlọ ụka si na financial inducement ọ ma work kama ọ bụrụ na ị na-donate ego maka project ya bụ ego aje for project but again ọ bụrụ na ịfụ na onye ahụ wetara ego a na egbo si weta ego ahụ dịrị ọcha why not reject it maka ọ bụrụ na ị na-eweta ego dịkịta ụfụ that na nkịzị na ndị mmadụ na-ata afụ na wọd gị ka ọ bụ na ị na-ata afụ na lokal gọọmenti gị nsị gị jefugodo ma jekwagodo ụzọ n'ụzọ ebe afọ n'ụzọ adịrị ya jegodo ebe jee mee nka jee mechie ebe ọhụụ so that be fine na-eme but ndị onwe ndị nwe akpịlị na bute ego iwuli eche na akpa adụrụ m otu a ana amadịkwa otu a unu ka amadị otu a oles ma ọ bụ na nsị onwe projekti anyị na-eme n'ụzọ dị ọcha esi na ị na-echi ego na projekti ma ọ bụ ihe ụrụ ka for financial inducement maka votu nke ife ga-emezi kịta bụ na ndị mmadụ ga-anara ya ego rie ego ma na ama votu in okwetago maka na ọfọ ndị kịta na elu na a ga-eweta ego nduzi o nwere ebe onye na nzuzu anara ya ego rie ego mana ma votu in maka na ịbụ ajọ mmadụ nwere ife inwe ike ideliva so fa kwadokwa na ata ndị mmadụ ga-eri ego fa so o nwere ga-ebute m ego si aka bụbiza financial dube ka nsịba ndị mmadụ je votulu onye a mma mmie dịka onye isi ụka muslim tiketi ya maka ya bụ ihe na-ebute nsogbu na tigbo zọgbo n'ebe dị iche iche ka ihe iche maka ya ọma wọk ike nke Chukwuma wọk ka ihe na-ama wọk muslim because na gịnị mee oge abịala na kenkibe ndị mmadụ asị na muslim Chineke kwe ka wọk a okwere ka wọk a but I'm happy that people like Dogara former Bacha ka gịnị bụ former secretary to the government before fancha pụta kịta bịa na protest na fama so Tinubu maka na ọ kpalịkwa mkpalị maka na nwere Christians n'ugwu Hausa ebigo n'ugwu Hausa ma na ndị Hausa na ndị Yoruba na ndị ugwu nwere Christian ndị dị committed to Christianity so n'ife anyị na ọma work because all you see that na abụrụ mmadụ Nigeria abụrụ of ndị Muslim nwere ya anyị ncha nwere ya ugwu Hausa ma fi niile so nwa nwere ga-eji wesi na ndị Christian abụrụ mmadụ o nwe ka ọ dị ọ mkpalị so anyị na-asị that Nigeria bụ nke anyị niile amụnye ka emere ibi ọ dị ya mma ka itinye ọnụ na ya bụ kidnapping maka ịbịa n'Enugu a kịta mmadụ si ka oje ọka igwe obi a na-amapụ gị na enwere ike iruo n'ụzọ lọkpa nta anwụrụ gị isi ka ije ọka isi mba na ije ugwu ọba anwụrụ gị otu a ka ọ dị ebe niile na Naịjirịa ncha bụ afụfụ anyị nọ n'ime na Naịjirịa ajọ ọchịchị Buhari ka na afọ ife a ife anyị na-ekwu maka ntọrị ọdịọ bifọ nke a bụ enu ọfụ ime ntọrị mmadụ etikwa bịakwa ụgwọ onye tọrị ọrụ alụ ka ọ bụ ịtọrị ị nara ife m ezikwa bịakwa ụgwọ ka m nweta pụta ife m ịtọrị ife na ajọ Chineke akpọ ndị otu ndị afọ ọkụ mana ife mere ọ bụ na ndị bụ ndị nchekwa bụ ndị sekuriti pụl ha na-alụ ọrụ fa kwesị o nwere ka ndị a kọntinu efe a na-eme ebe ndị efe na-atọrị mmadụ a kịta na ebe a si anata ego a ọ na nwere ike si ndị soja ka polisi na-ekwenụ ebe ndị a si wee si ka nweta ego nekwa ka a na-eje the place famaje ọ dị frikas na Gumi na-azọpụta ndị mmadụ ndị Kaduna nwere
can't you get people ndị gasị oke ka ebe unu si wee pụta ka ebe Gumi si wee setụlụ ndị a ka jee ebe afọ amị but kịtazi ndị amị na-atụ egwu ndị amị na onweba si na ndị a na-achụzikwafa then akonye ka anyị ozi n'aka Chukwu o. So n'ibe dị na anyị na-akene Chineke na so far so good now ụzọ a niile na-ekwu ọ dị ka ọ dịgo better now. Anyị chọọ mgbanwe anyị afụgalụ na ọchịchị nke anyị afụga alụ ife nedala ọnụ ụmụ akwụkwọ na-eji akwụkwọ ego adịrọ exchange rate anyị dị bad kwesị ekpele ike ka obodo dị mma n'aha Jizọs.